Chinelo nọ n'ihu mbụbọ ya na-atụtụkọ ejula. Otu agadi nwoke na-agara onwe ya aka katachiga azụ bịa lee ya anya jụọ ya, bịa nwa m, ọkwa nwa ogbunuka akọ ka ị bụ? Chinelo ewelite isi ya lụọ ya na-ajụ ya, ọ hụbeghị ihu a mbụ. Ọ sị ya, ee nna anyị. Ọ jụọ ya, nna gị kwanụ? Chinelo asị na ọ nwụọla. Ọ jụọ ya, gịnị gbukwaranụ ya? Chinelo asị na ọ bụ eju. Ọ jụọ ya, nne gị kwanụ? Ọ sị na ọ nwụkwuone. Nwoke efufe n'isi. Ọ sị ya, ewekwana iwe ka m jụọ gị, gịnị gbukwaranụ nne gị? Chinelo asị na ọ bụ eju. Agadi nwoke ahụ ele anya n'efere obu, ọ bụrụ ejula dị ya. Ole ya anya n'aka n'ihu eju abụọ ọchị n'aka. Nwoke efufe n'isi wee bịa wotu olu ya wee jụọ ya, nwa m, kedu aha gị? Chinelo agba ya, ọkpọ ya, Chinelo nwa m, ihe ijikwanụ n'aka bụ gịnị? Chinelo asị na ọ bụ eju. Nwoke asị ya, nwa m, ndụ ọ na-agụkwa gị? Chinelo ele ya anya sị ya, nna ị gaghị aghọta, ma afọ ekweghị ọkpazu ike na ahụghị nke akpa n'aka mere nke akpụ n'ọnụ ji wee hụsi ya anya na ọdịna ka ọ ga-adị nya ga-eji maka mgbagbu wee ghara ọgụ na ihe kụkwara na nwata agụ anaghị asa ya afọ. Oke ewelite ihu ya lekwasị ya anya na mkpụrụ anya wee hụ obi mwute, ofufe n'isi, gba nkịtị wee bụrụ oge mesịa welite isi agwa Chinelo si ya anya kpachara anya ya na anụ ahụ a na-achụ wee na-ama ọkwa na anụ ahụ bụ anụ ndọgbu na ọ bụ aja anụ. Chinelo emegharị ahụ bụrụ n'elu akwa ka o dinara na ihe niile abụ na nrọ ka ọ na-eme. O wee chiri obi n'aka gakwuru enyi ya nwaanyị na-asị ya arịwa na ọ gaghị ada. Aha enyi ya nwaanyị a bụ Merit. Kọrọ ihe ọ hụrụ na nrọ. Merit asị anya wepụ ụjọ n'ahụ ya na ihe a bụ nrọ na onweghị ihe o mere, na ya gba mbọ gaa hụ Prince Charles. Ebe ọ bụ na Prince Charles ezitere na ya ego ụgbọala ezitere na ọ gagharịpụzi ya. Prince Charles a bụ nwoke ha abụọ na-akpa n'Instagram. Ọ gwara Chinelo na ya bụ nwa eze. Chinelo nwa na-ata ahụ, nwa na-enweghị nne na nna, onweghị onye ntụziaka. Ịma na echichi na-enweghị onye ndụmọdụ na-eso ozu ala maka ọ nọ na onye a bụ nwa eze na ego dị wee eze na-anwụrụ Prince Charles. Abalị ọbụla ha abụọ na-akpa n'ekwentị. Ha kpagidere wee ruo nke na-aga ahụ anya wee zitere ya ego ụgbọala ọ ga-eji abịa. Chinelo akwadochara ịga wee laba ụra n'abalị wee rọọ nrọ ebe agadi nwoke gwara ya okwu. Tetakọrọ enyi ya nwaanyị Merit, enyi ya nwaanyị tigharịa anya si anya gawa na ọ ga-aka ma o nwee ka o si wee dị nyakpọ nwa ya n'ekwentị. Chinelo eburu akpa ya gawa n'ebe ọ bụla o rutere ọgwa Merit na ya erute n'ebe dị otu a. Mgbe ọ gara onye na Prince Charles ahụ gwara Merit na ha abụọ ahụla. Merit agwa Chinelo nya sị nya foto ka ya hụ onye ọ bụ. Chinelo a-achọ ka ohere dapụtara ya ka ya sị nya foto mana ohere adapụtara Chinelo. Merit echeele ya ọhụghị awa abụọ aga ọhụghị, ọ na-echezi ma ihe meene ya ka ọ na-ejezi n'awa atọ. Chinelo akpọọ ya gwa ya na Prince Charles sị na nne na nna ya ga-ewe iwe ma ha nụ n'osi na agbụrụ ọzọ ga-akpọrọ nwaanyị bịa, na ha chọrọ ka ọ lụọ nwaanyị si na agbụrụ ha, mana anyị achọghị ịlụ onye si na agbụrụ ha, na ọ bụ Chinelo ka ya ga-alụ, na anyị eche na uche na ọ ga-akpọrọ ya gakwụrọ ya ụgwọ ụlọ n'ụlọ oriri na nkwari ka o dewegodi isi ya n'ebe ahụ hiụ na mgbe chi bụ ka mara ihe a ga-eme ya. Merit asị ya nsogbu adịa na ha ruo n'ụlọ oriri na nkwari ahụ nya gwa ya aha ya. Chinelo asị nsogbu adịghị. O cheele Chinelo abalị niile ka ọ hụ chaatị ya ọhụghị. N'obi Merit ọ na-eche na ha esite n'iko anwụrụ banyezi ime ahịa ka chi bọrọ kpọwa ya n'ekwentị. Ya bụ akara ekwentị na ha agazi aga agbanyụrụ ya agbanyụ, ochie maọbụ batrị. Ọ kpọọ ya ụbọchị niile ọ gaghị, na-echi ya ọkpọkpọ ọzọ ọ gaghị wee ruo taa. Ya bụ akara ekwentị na ha agazi aga. Ọ nụghịzi olu Chinelo. Chinelo abataghịzi n'ije ahụ ọ gara, anụghịzi ikpo n'elu nke aji anụ dị n'ala. Merit amaghịkwa nwoke ọ gara ịhụ maka na nwoke etighi foto ya na profaịlụ. Etu a ka Chinelo si wee funye anya na-amaghị ihe mere ya na etu o si wee mee. Gee m ntị, soro ogede bụ egwu ndị mmụọ. Agaghị asa agadi nwaanyị mechi ụkwụ maka amaghị ebe o si ekwu ume. Ihe anyị ma bụ atụpụrụ nkịta ọkpụkpụ ezi ọ gụdoziri ya na ndị mmụọ. Anyị ma na ote na-azụ na mmiri na ikuku agaghị ebupụ nwa nza n'ọdụ ego, mana mgbe ajọ ikuku bịa achọ nwa nza achọ ọdụ ego achọ. Hụka ọ bụ dịka ero pụrụ n'ebe a na-anyụ mmamịrị, isi mmamịrị aga ekwenifuru ero mana otu ero ekwe gị hapụ ero. Mana otu ihe ga-ama ama bụ na hụka ọ bụ dịka mma a na-egbu na mmiri ị na-egbu n'eze ụkwụ gị, maka na ọ bụ ebe ahịhịa na-atọwa ewu ụtọ dị ka nke na-egbu ya na-adị. Ebe mmadụ na-aga ala ka ọ na-aga otu ụbọchị tọ. Ntị adịkwa ya gazie.